nwa adịghị egbu ji nke ọ na-egbu ede. Ọga n'oke adịghị azọgbu ahịhịa. Ndị nne di na nwunye nwa gbukenatanụ nso. Nwaanyị mụchaa ụmụ dị ndụ ruo oge ụmụ ya ndị nwoke bidoro lụwa nwaanyị bụ nnukwu ngọzi. Kedụzi ka ị ga-esi mara ụma bụrụ ọgbata uhie nye nwunye nwa gị? Ị matakwara na onye ji mmadụ n'ala ji onwe ya. Maka na dịka ịfọgoro ntutu taa na nwunye nwa gị agaghị ezu ike, etu akwa ka isi wee tụfuo udo na ọṅụ nke nwa gị nwoke. Ahanụ, maka na o rutu imi o rutu anya. Udo dị mkpa, udo amaka. Mgbe ihe niile na-aga n'usoro o kwesịrị, udo na-adị. Ezigbote ngọzi na-adịkwara onye ọbụla na-eme ka udo na-adị n'etiti mmadụ na ibe ya. Etu ahụ ị ga-esi chọọ ka nwa gị nwaanyị nwee udo na ọṅụ na be di ya, etu akwa ka o si wee dị mkpa na ị ga-ekwe ka nwunye nwa gị ṅụrụ mmiri tọgbọ iko. Maka na di ochi gbara ọtọ wee rie nkwụ, ihe ọ na-etete na mmanya adịghịkwa atọ ụtọ. Ugwu bụ nkwanye nkwanye. Nke nwa bụ nwunye nwa na-achọghị nne di mana ị chọrọ nwa nwoke, lele, ị matakwara na ọ na-abụ agadi nwaanyị gbachie egwu ọ baa n'ukwu. Ọ pụtara na ị maghị na ọ bụ aka mmadụ ji tụọrọ mmadụ ka a na-eji tụọrọ ya. Ọ bụrụ na ị ga-achọ ka ụmụ gị ndị nwoke na nwunye ha leta gị n'ọdịnihu, ị ga-agba mbọ hụ na nne di gị anaghị ebe akwa maka gị. Maka na ọ dịghị ebe esi ime ala eje na-abụghị be ndị mmụọ. Ndị nne di na nwunye nwa, hụnụ onwe unu n'anya. Maka na ọ bụ ihe ọba na-emere ubi ka ubi na-emere ọba. Ntị ga-anụ ihe abụghị mgbe o bururu ibu dịka okpu. Aha m bụ Ada Ọlaedo. Isowe m, ọ gaghị agwọga ya. Kudochia. Thank you so much for watching till this point. God bless you, and I encourage you to subscribe to our channel for more. Turn on the notification bell if you have not done that. Thank you once again. So this video was made to encourage mothers and daughters-in-law to learn to cooperate in peace, because in the end it is what the yam ban does for the farm that the farm does for the yam ban, according to that Igbo adage.